Ihe dị iche n'ime alụ na nsọ anị ejina eshike o mana ọ dị ashịmala. Alụ niile sha bụ nsọ anị mana nsọ anị niile abụ na alụ naanị ka ị ga-esi marị nwa ịtanị ihe dị iche n'ime alụ na nsọ anị. N'oshokwu ni na-ekwu na ndị mụ na ya asị n'ọdịnarị mma ka alụ na-eme mana ọ dịkwa mkpa alụ na-eme ka ome na ụmụaka ga na-amara alụ. Nsọ a na-eme oge niile ụmụaka lụ ike amarịdịnawa wee lụọ ndị mụrụ wa adụgbọ awa wee jọgbozi anyị nke ọ na-ese kike mụọ kwụsị ya na wasọ nsọ ga-akwụsị ya ama gbanye ndị bụ nsọ ala gbaa ụfọdụ nye ndị bụ alụ ka omeni ga-amarịwa maka na mbekwukwe si n'okpokọm ụmụ abajụa we ụmụ atọ nke izizi bụ ka ị ga-eme tupu ị ga-enwe uche. Nke izizi asị ya na nye mee olu uche ọkpọcha nke kpọnarị ime odi na-abịa ka o jikwa kpọta wenye na ajụ ya nke kpọnarị bụ ka ị ga-eme inwere uche ọsọ ya nne m na nye nwere nkwu ga nkwu na nye mme m enwere m uche ọba jụọ nke ikpeazụ asị ya ka ọ bụ na ndị ofe a wee kwugo na nye mmewe enwere uche na nye mmụnye nwere uche lọmachiri ka nye mmegide tupu ọ ga-eji nwere uche. Ya bụ ihe gbasara alụ bụ ihe ọ bụ na mee ụmụaka ejie nwere uche alụ mee ya bụ ihe ọ bụ na mmele obodo ka ọ bụkarị abụọ ewepụcha oge ba wee kpụọ ya bụ alụ ka bidoke ha agbakanye ndị bụ alụ n'enu anị niile sha amazụkwa nne lọọ ka ọ dị na anị ọma niile ya na anị Igbo niile. Igbu mmadụ igbu ọchụ bụ alụ. Ogbu ọchụ na mbụ achọpụchawa na ogbu ọchụ n'ọba anyị ilolo ba mezue ya bụ ilolo ba gbue mmadụ ewepụchawa oyo akpụ ahụ ya bụ alụ. O nwere ike bụ na wachasị ya bụ enyi ọbụna wee gbuo ya bụ onye gbu mmadụ ka ọ bụ achụpụ ezinụlọ ha agbabeme ezinụlọ ha niile awa akwapụ n'obodo mgbe ashụ 7 were akwapụ n'obodo nsi bịa bụ bulukwu o gbue mmadụ abụọ chụpụ wee n'obodo onye mgbe ashụ 7 igbu mmadụ na-eme ekwunye ni wike bụ na owenye aka gbuo oyo ya bụ oke ọchụ. Ihe ọzọ nọchime ya bụ alụ ọzọ bụ ibo mmadụ ọchụ. Na mmadụ gbuo ọchụ bụ ofu nye na-ebo mmadụ ọchụ onye ọzọ ibue mmadụ ọchụ o mesịa achọpụchawa na ọ bụ n'eziokwu na-ebibo ka ibo ya na o mere n'anya nke ọ bụkwa alụ ọzọ. Ihe sokọ na ọzọ bụ amụsụ nwa gbaa mmadụ n'ori amụsụ ọ dị dịka na onye ọ na-egbu ọtụ mana onwe na-ewetepanye aka gbu ebo ga-ebu ụzọ gbabemegide ya ụfọdụ ga-asụpụ ya ada awansha ekwuje wee ụzọ ọ gbaa ihe niile so ome amadị wekwa na-esi tupu ya bụ ajọ mmụọ ya na nsogbu na bụ eri amụsụ obodo ada anabacha ya na obodo ada emekọ. Ya bụ ihe ndị na mgba ụlọ bụ alụ wee bụ na mmadụ je nwene bụ alụ mmadụ je nwene abụọ ewuche mmadụ na-abịa bagbuo ewu ụlọ wee gbusie ewu ụlọ ọnị wee dozie ya bụ alụ. Mmadụ zuo oshi n'ụzọ ugbo gbaje kwuo iyi na ọ bụ na ya zu o mesịa achọpụchawa na ya zu iyi ọ na-egbue alụ. Mmadụ mebere were eriri kọla eriri shue bụ alụ. Ọmantị ụla bụ ya bụ okwu anyị izizi hụ onye ọ n'ishonu awa akpọla tupu a ga-eji kpọrọ ndị dolomade bee ya bụ ihe
maka osisi ọ dị ọ nọ shụọ wee gbutue ọ bụla ọmị ka ọ daa ọmị ọ na-elu ike kwụsị ịla mmiri ya bụ maka na mma wee ji mma ozu na ozu wee ana onye ọbụla akọla eriri shu enyi adụ wee meme na akwamozu wee bụla nọ na mbụ ebute wee na-adọpịa mana ka ọ bụ na-adọpịa dị na wee gbawa anyị adọ ya adụ wee meme na akwamozu adụ afọ akwa adụ wee nye ekwe esi enyi ndị mmadụ adụ wee tinye afa nke ọgba alụ anyị izizi ọgwụ ya ọchụnụ a wee kwuru onye je tie asụ ya bụ nye ndị na-eme agba ọnwụ bụ alụ mana ke bụ nsọ anyị inye obodo asọ ka ọ dị nwa ọrụ onye obodo dị iche n'iche asọ asụ were ọbịda asụ ekpu ụmụ ezemu asụ edi ya ụmụ obodo niile asụ edi ebe ọ dịsikwa iche n'iche nwere onye asọ mana mmadụ na ọbịa rie edi omenalụ ma ọ bụ na ọ marịrị mana o meghe nye ọbụla obodo asọ o nwere shawa ga-ada dị n'ime mana obi keje dozie ya mmadụ etechi ụlọ ụzọ ụtụtụ tụtụla azịza si ilo zala afịfịa zabacha n'ime ụlọ kwa asọ nsọ adịwe lee ụlọ esi azala afịfịa esi ezi adịwe esi ezi azala afịfịa abacha n'ụlọ ihe dị na-emekwu bụ nsọ abụdawa alụ na mmadụ asị ihe nye ịwa aka ekpe ihe ya bụ nsọ adịwe ji aka ekpe nyete mmanya ị ga-enye mmanya ya eji aka ekpe bu niile ya eji aka nri jiri ukwu ya etenyete niile ya enyetie ịwa aka nri bụ ihe ọra iwere aka nri nye were aka ekpe jidue nyetesi aka ihe mara ya nke ọ bụ nsọ adịwa ada ncha n'ime mana nsọdọ onye ọ ga-ajabọghị si sọ wagharịa aka emwe ya wagharịa aka ị ọ ga-ahụ ka esi agba ihe ndị bụ alụ dị iche ịkọ mmadụ ashị igede wee domewe nne mmadụ n'ụlọ ọmụcha wee ezinụlọ emere wee ndị ebe ụlọ ya nọberizie nọ na-achụ atụkezi ka ọ bụ n'ọnụ asọkezi ụsọ ka ọ bụ na-akpasịrị iwe ya akọmoye onye ashị nke bụ nsọ anyị ọ bụ na alụ ebulu ike kpụọ izu ada wee ncha nke bụ nsọ anyị ihe niile cha obodo asọ nsọ a ihe niile cha bụ alụ obodo asọ nsọ a mana ọ bụ na ihe niile cha obodo asọ nsọ bụ alụ ya ahụghị ahụ abaga m nye ndị bụ alụ banye ndị bụ nsọ obodo m ga-ejizi nye aka ịjụ ndị mụrụ bụ one kịka ụlọ asọ kịka ụlọ eri one ka ụlọ nsọ one ka ụlọ ri obodo niile cha nwụrụ nsọ wee ebo niile nwụ nsọ ebo dị n'ime ebo nwụkwụ nsọ ezinụlọ ụfọdụ nwụ nsọ ọ bụ ụfọdụ ebo n'obodo si bịa na-ejikarị obodo si bịa ama atụ maka na nyegharị a ka ọ mara ọgwụ ha bebi ka ọwachi o wee bod n'obodo si bịawa akpọ ụmụ obi awalụ adụwa anụ anyarị ya ma mụchanụ anyarị ahụ wee nke ọ dịka alụ wasụ nsọ ahụkwa warị ka alụ nne mmadụ mụtiri nwanyarị n'ebe ụwa ya hụrụ ihe ndị dị mgba bụ ihe dị iche n'ime alụ na nsọ anyị imelụ nsọ anyị ime nye obodo asọ ọ bụrụ nye si ike chinne na ọ bụ na-ekwe ji ọnụ ekwupụ akpọcha wee agbazie n'iwe ya ada wee sha mana eme alụ nye sokarịa alụ bụ ewu ụlụ ọ bụ ewu weji akpụ ya bụ alụ ịgagharịa n'obodo dị iche n'iche n'enu anụ ya hụ ihe dị iche n'iche wa asọsị ndị Asaba ya ma bịa nwụrụ afịa wee chemeni wa agbọnọ asụ wee na wa asụ agbọnọ obodo dị iche n'iche obodo ọbụla ya elune nọ elu ọnwa na igbu ụzọ asụ wee na-adụ wee rie ewu ụfọdụ asụ maka na enwe wee ndị Nnewi dị na ala Igbo kọcha ya asụ wee na-adụ wee rie ewi mana awụ ewi ahịhịa nye ndị eli ke ndị asọ
nye ndị asọ ke ndị eri ka ọ bụ nye ndị obodo asọsị mana nye bụ alụ bụ na onye alụ n'Igbo niile o were obodo ga na ogbu mmadụ asụ wee daalụ onye emeke egbu mmadụ onye ọbụla panye aka gbue mmadụ ọbala onye aba metụ n'ala anị ka o melụ anyị ọgana na-achụ ọsọ alụ onye omega a na-awa apa wee lue na oje kpụọ ya bụ alụ oge ndị mma alụ ekwunewe ụlọ ya hụnewe anị tụgharịberiwe eji wọnụ wee kwupụsa na nnekwu onye wene dịka onye gbaghara na wee abụọ bụ oche mgbaghara ya bụ nke tata akwụghị na ndị mụ na-ekwu na ọ dị na mma ka alụ na-eme mana ọ dịkwa mkpa ka alụ na-eme ụfọdụ oge ka o mere ụmụaka ga na-amala alụ okposo nọ n'ebe dị na-eme aka na-abị maka na adịghị mma aka na-abị mmadụ adịghị mma aka na-abịa ọ ga-enwewere aka ya eme aka soe ka o ji efili isie mana ya ma ji adịwe jiwo na-abịa efe isi ilike na-eme aka nri ka ọ bụ na-eme aka ekpe ị na-eme o na-abịa sie ike ị ga-eji nwo na-abịa n'ụlọ yi ụgwọ onye inwe aka ọmarị nke ọ bụ n'ime aka na-abịa na nke na nke si ike n'ime anyị dị mma aka na-abịa okposo mma aka na-abịa ka ọ bụ okposo ụzọ ya ụkwụ n'ọfịa omega alụ awakpo ya bụ alụ mbụkwa nya nkekele a wee warịa ya nya nkekele bụ abụsue ọ bụrụ nwa akpa bụ adeke oye fi okwu menunye okwu ejeyo anjeke oye fi okwu menunye okwu ejeyo awa bugide abụbụ ikpochi ibe sokwa n'azụ ọba nọ mkpụrụ ụbọchị n'ọha nọ n'ebe badebo tupu ọ ga-eji shansha niile dị n'ime anatawa mana enu amasịkwa na enu emebighe enu ọfụ abịaghe adịwe wegharịzi mmadụ mana nsha n'ime edeghere ihe niile wee mete n'ime edeghere okposo ụzọ ya ụkwụ n'ọfịa kịtanya okposo mma alụ kịtanya okposo je ga-agụ ipi kịtanya ụlọ n'ike gọcha maka na enu ọfụ bịanị weche alụ ọfụ ọbụla na mbụ nwa agọ dịsi iche n'iche na-egwakwa ya egwanenekwa osisi dị n'ọfịa ajọ okwu oke ọzọ nyefe nenekwa ya bụ osisi dị n'ọfịa mana kịta na ọ bụzi osisi dị n'ọfịa ọkwa enyefe osisi dị n'ọfịa ejizi nye aka were igwe okwu na nji ekwu okwu ọrụ se onwe gbazije oke ọzọ ya gbasuo na akpa nkata dịsa ịjọ nkata jọgbu onwe maka na oke nwa asị na ọ bụrụ na ejewe nwunye bụ nye wuche na mana ke bụ nkata wee kpa bụ ebe ọ nọ je nwunye ikede akpa ya were ọbụla oke ọbụla ọ da-agbalụ ya bụ nke tata anyị nebanyere anya ọfụma ọfụma na-enye gbasara alụ ọnụ onwekwori ihe ndị ahịa dịdị metụrụ aka onwe onye ndị ọbụla ya kwuchinewe ọbụla abụsụwa alụ na mbụ wee lue kịtarị o si iri dị n'ụfọdụ ụzọ ugbo n'okposo asọ ezi ada agafe ishuan okposo nwe marị n'ọsọ mega ezi ọmadụ ugbo ọsọ ndị mụ na ọma nwe ike je awọchara wanye okwu maka na okposo asọ ezi gafee ya bụ ishuan omelụ ya bụ ishuan okposo asọ ezi onwebe ndị ọdịdị ejesi ọ dị echi iyi na mbụ olu oge nwụọnị o ji asụ ezi ya bụ okposo ahụ oge ekmekwulieni maka na akwara ụbụlụkma asụ nji gwa m ụlọ na ọsụ ezi okposo na oge o jee n'ụlọ nwa alụtọ n'ụwa na mbụ wakpo na ekwi dọnọ olu n'oge ọ na-agwe ọpụa ọ masị n'idi enye ori nye nenega ndị enu nkịta na-eme wakpo idokwa m oye ka ọ dị ọcha ọ bụla eri na nsọ ka nsọ dọ na mbụ ka ọ bụ na alụdọ mba mana ụfọdụ ike ọ bụ na eluge wee oge ọ bụ na abaghị ewe n'ime ike ibu ike gbuo ekwu oke eluge oge igbu ekwu ọ bụ ụfọdụ nye ndị ọdịmara dizi ọ bụ ụfọdụ nye ndị ọdịmara metụzi aka edị nọ ọ ma nwee ike bụ na nwunye asụ ezi ba na-esi na-enye ori
eko ji abụna ga-ahụ ndị mbụni wa shọ nnu eri adụweri nni abụ adụweri nni ilo maka na amana wee suru amana ọbụla na ọkwụ aka wee ji sie amana ọbụla na ọkpa nkwụ wee ji sie amana wee ndị so ya bụrụ amana ọ bụ n'ime ndị ọ na-eso na bụ nwee melụ bụ nwee ya bụ ihe ndị anyị gbata ata ihe ndị anyị wepụcha n'oge n'ịbanye anya ọhụrụ bụ ihe gbasara nsọ anyị ya na alụ eji m aka lesi ụbọchị tata jeme nye amarịghị ime ụfọdụ ihe ndị na-mgba na ihe ndị bụ ihe ndị asọ ihe ndị bụ ihe ndị anyị mee ada achịkwa mmadụ okwu n'ochichi ada aza okwu n'ochichi maka onye onye aza okwu amụ ada egbu opete n'ochichi maka onye akpọrọ ajọ mmụọ babe ihe ndị na-mgba nwụọ bụ nsọ anyị abụ na walụ ime ụlọ ihe jiri tarịpịa ụlọ ga-asị na pụọ isu ebo ụlọ ga-ada n'insha manya amarịga eketata na nsọ anyị dọ na-asọ nsọ na ide nne ụbọchị tata ya mekwa ụnụ ọhụma asị nke nje oge kene ọnụ ọzọ ụnụ bụ ndị ewepụcha oge ihe na nkwu echikezi otegezi aka ego ka iji ekirie ego ka nji emepụcha mana iwepụcha n'oge dọ na anịba na-ekirie ya bụ ndị ga-agọsị na ọdịnala anyị dị mkpa ikpe ya gọzie ka ụbọchị tata fụkwa nye ezigbo chi ajọ chi amafoni ka achọ na ibido ọhụma ka ọ ga-adịgide maka na mmakwa egbu ọkụ tupu ya gọzie igbue n'aka nna ya egbuche igbue n'aka ekpe egbuche igbue n'isi enu egbuche egbue n'egbene egbuche ịlụa ya erie bụ ya lụrụ ya erie ma ya bụ mechi ya gọzie ya nye ekwu mbụ afọ abụọ ekpere niile ekpe mbụ afọ asịpụ ike n'ije n'ụwa ka anyị ji kpee daalụ ikwu ya gọzie n'ụbọchị ọzọ a ga-ewepụchakwọ isiokwu ọzọ dị n'ọrịa mkpa ọ bụ na ndị mmadụ ewepụ mere anya maka na nye ewepụ anya atọ ka ewuchi isi atịla ka ọkwụ nwụ na-achị anyị ada ọkwụ onye mmanya na-achị anyị n'afọ ike n'ije n'ụwa ise daalụ ikwu ya gọzie ọnụ wepụcha oge tụnye ọnụ na nye na nkwu tata zipụ ahụ bụla ihe ike gwa ndị mmadụ maka ya bụ ụmụnne n'obodo oyibo ọ bụ na ụmụ nwadị anụzi asụsụ anyị ka ọ bụ na esi wee bịa wee kiri ọkụ ya na anyụ na-achị n'anya n'afọ asịpụ ike n'igwe n'ụwa ise daalụ